Ojukwu nọ n'eluigwe ịnatanụ Biafra. Ikemba nọ n'eluigwe ịnatanụ Biafra. Ezigbo nọ n'eluigwe ịnatanụ Biafra. Ololololo ihe dị ike mere eluigwe. Ololololo ọgba aghara nọ n'eluigwe. Ojukwu gara eluigwe ịnatanụ Biafra. Ezigbo nọ n'eluigwe ịnatanụ Biafra. Ololololo ihe dị ike mere eluigwe. Ololololo ọgba aghara nọ n'eluigwe. Why are you fighting in heaven? Don't you know this is heaven? Who are you? Onyekebo. I am Archangel Michael, the angel in charge in heaven. We don't used to fight in heaven. Heaven is a peaceful place. Eh? Why are you making noise? Why are you making noise? Please calm down. What is the problem? I need Biafra. I want my people to be free. Okay, where is your document? Hi! RMA, ejokwam documents. Hi! Okwa take up ka ngara London. O take up ka ngara London. Hi! Akwado nkweni ma akwado. O take up ka ngara London, we ruo na London. We fuka London si we mama. Hi! Obodo oyibo. And in Nigeria nwere mmanu. Anyị nwere ihe niile kwesị ka Nigeria dị ka London. Ụmụnne m wee na-atasi afụ. Ụmụnne m wee na-atasi afụ mgbe nọ na London. Wee kpọ nwunye m o wee gwa m ka eji wee were pọmpụ na-ebusisi ụmụnne m n'ugwu Hausa asịrọ ndị boko even ma ndị nọ n'iru Chineke n'ụlọ ụka ewe were pọmpụ na-ebusisi ha na London aka m nọgidere anya mmiri wee ju m anya mgbe si na London a dị very close to heaven mgbe sizia na London a wee cross tazia this side Chineke ọ nọzikwa pọmpụ niile a nne shekiri ma ala Igbo even ma London ebe m nọ ọ na-esheki na London oru Chineke ntị ọ wụrụ ntakịrị ikwu a na-eti ebe a onye si na ọ ga-akpọli Chineke mkpa na-akpọli Chineke ya kpolie ya mfe atachọ m ihu Chineke nje Michael kpachakwara anya gị ọ dịla too much mmegbu adịgo too much bịa Ojukwu ọgụ ị na-anụ ebe a ihe nji gba gị nkịtị bụ na ibe ezi Igbo gburugburu nje Michael o nwebekwa ọgụ ị hụrụ ifubeghị ọgụ ị ka ga-afụ ọgụ ya nwanne ifugokwa n'ife ife ibebe akwa m ga-apịagbusi mmadụ ya ifu n'anya gị ọkwa ya adịwe dinara lele ịla apịa moto lele onye ji wit ya wee fuga London ahịzi ikuku mmụọ fugotere gị ebe a ma ọ bụ ya kara m emukwu ya eji gbagote bịa nje Michael apịagbu ndị mmadụ bịa nje Michael isi na owu ichi ya ka m ji gbagote ebe a ọ dị ka ịma na ọ bụ nwafọ Igbo ka mbụ mma apịa gị ogboma na mbụ gị ibi ga-akpọ na iwere mkpụrụ anya gị na-abụfụ ya na ịma na ị gaghị ebuli ya ịghọtawo m ga-ebo gị ibi na and ibu m ga-ebo gị ga-akpụ n'ala nọrọ ebe a na-afịrị ọnụ na ị ga-afụ ya n'anya na ọkwa ya adịwe dinara Abacha apịawala m ya ọnụ Monitala Mohammed etikpọla m ya anya ị ka ga-afụ ozu ya m ga-apịagbusi mmadụ ya ị ga-eji mkpụrụ anya gị nwe ozu ọ bụrụ na enye m Biafra m ga-apịagbu mmadụ ebe a nye m Biafra ihe m chọrọ nye m Biafra nke ọ na-eme gị ọgụ ọkwa mkpọrọ gị gaa n'ihu Chineke ka ije basi 24 elders ọgụ ka ije basi ndị kwanye n'igwe ọgụ mgbe ahụ Chineke wee chụba m ihe nji wee hapụ gị ka ị bịa n'iru ya mba Chineke ekwena eje Michael aga m alụso Chineke ọgụ aga m alụso 24 elders ọgụ nlụsogodo ọgụ am an elder okenye m ibi ya mana aga m alụso ha ọgụ ana m asọpụrụ ndị okenye abịa m na asọpụrụ Chineke aga m alụso ha ọgụ ihe m chọrọ wụ Biafra ọ ya ka m chọrọ ka Chineke were aka ya nye m ya ọ bụ ihe m bịa Ojukwu okwu Biafra dị na tebụl Chineke okwu a ka Chineke na-achọ itinye ọnụ mmegide niile a na-emegide ndị Igbo na Biafra Ojukwu irugodi n'ihu Chineke ga-achụkwa gị Biafran document Ojukwu in fact I put it to you where is your document? ejekwa m Biafra documents RMM okay Angel biko o nwere onye m ga-enye gị nọmba ya ka akpọ the person ebu m nọmba ya n'isi ka akpọ onye a ka ọ gwara m debe m ka eweta Biafra documents ngwa kpọọ the nọmba 080666419 hello, who is on the line?
This is Angel Michael. Angel Michael. Yes. Angel Michael of heaven. Yes. Who gave you my number? It is Dim Chukwuemeka Odumegwu Ojukwu. Ezigbo Gburugburu. We have a message for you. For me? Yes. Hey. Okay, what is it? He said that they must give him Biafra. But the problem is that Oji documents here where okay, kageni yaku. Dim Chukwuemeka Odumegwu Ojukwu. Ezigbo Gburugburu. Gana bem n'Enugu, gwa Bianca nwunye m. Ya ga na room nke ọzọ dị n'isi room ebe m na-edebe ngwongwo m. Ya kpọọ draw wepụta file Biafran file dị ebe a. Achọ m ka ị wetara m ya. Chief, Moa. Hey, no. I am too young to come to that side. I'll bring it to Enugu. No, who will bring it to that side? The best thing you have to do, bring the Biafra and come to this side, Chief. I am sorry, I can't do it. Oh, I can't. Because the Biafra is here now, not that side. This is the place you are fighting for the Biafra. This is the place, Chief. Think about it now. I'm sorry, I can't do. Bianca, with them the documents, can ratify something with Angel Michael. Chief, I no follow. I no follow. Please, this document is important to me. Please, I need these documents. Because in 2 weeks' time, can name a wedding with Stella Obi. I told me name a wedding. Obi ma dekwa na Biafra again. I told me settle nye basata Biafra before me name the biko documents are the mungba. And I told him koba Obi no ya. It is boy and job inwa maskwa. O me gafete decide we me bere wedding. Biko you also the mungba mcho kan yogi. Any dream MC. Nga gafete decide we be no MC that day. Ewa kuna MC eba Sam Loku. Mana do to na die nyesi ohere inwo mmanya na siga. O me yo metuzi obere ihe ike agwu ya. Ometo obere ihe ike agwu ya. Musicians kanko. Ifeanyi Babuchi no ya. Okwara Ezeman ya. Ndubisi Kalu ya. Obi Igwe ya. Uyo nokwade. Sonokosu nokwade. Oliver Dikokwe ya. Osadebe ya. Captain Mudi ya. Celestine Okwu ya. MC Love ya. Onwere onye ma na-eme MC ofuma ị ga-akpọga gafete ebe a wee bịa mere m MC. Aga m akwụ ya $1 million. Ewo Uche Ogbuagu na ya ọ na-emekwa MC ofuma o. The one day Mr. O Uwezuoke Dauda kekwan maka basket mouth I go die Beta Nwamba Osuofia Clint the Drunk Mr. Ibu ha ka nọ nkọ mana onwe onye n'ime ha ya ekwe isi ebe a gafete that side. Ịma na ịkpa oke dị n'eti anyị n'onu. Gregory Akabog ọ na-emekwa MC ofuma. Eche m on that side. Magnus akpa afọ ukwu ọ na-emesi MC ike ọ nọkwu that side. Ha na-eme MC ofuma ha ya emetara gị ofuma. Okay, anụla m check anụ check Gregory ahụ from Gregory and they are from Magnus Akpakpọ. Ọ na Magnus Akpakpọ afọ ya hebukazi ọkịta wụnụ mgbe o wee fụ ya n'ifu nke tọrọ fada Magnus afọ nsị. Check ya mma akpọzi ha ka ha mere m ya ka m nyezi Angel Michael ka gịrị ya na-atụgbuo. Biko, si chọọ document a wetara ya maka na ọgụ ọ na-anụ adịgo too much. Ihe njigbu ya nkịtị bụ na FC Igbo gburugburu. Biko si chọọ document a weta. Okay, ngwa na enu Yaradua, a peaceful loving man na-achọrọ nsogbu bụ plant n'obi gbagote ebe a. Plant anụ na asụ 24 hours. Ọ da anyụ ọ gbagote ebe a suo ya ọgbọ n'obi plant wee yasa. Yaradua tọgbọsi na ebe a. Mụnwa bụ Angel Michael na-eme ihe ike. Start gidego plant a okwe ha start. Biko Angel Michael ị na-ekwu ihe ị na-ekwu wetulata ụlọ ala. Biko si ị na-ekwu ihe ị na-ekwu na ndị ugwu n'ohia. Ịma na ụmụ nwanne m n'ebe a enweela nsogbu. Biko wetulata ụlọ ala wee na-ekwu ihe ị na-ekwu. Mụnwa bụ Angel Michael na-eme ihe ike. Start gidego plant a okwe ha start. Eburugo Yaradua bugara mekanik na-arụ plant n'eluigwe. Mekanik arụ na plant enu rụọ ya ana okwe ha start. Pass niile ewetara n'eluigwe ka e wee rụọ ya. Enwere nke kwere amach. Ana m suspect na plant ahụ bụ China. Ọkwa kwuru ekwu na China ga-emerụrụ Nigeria ahụ. Biko si weta document a. Si weta document a na ọgụ ọ na-anụ adịgo too much. Ka esetụlụ ihe once and for all. Angel Michael onwebe ndị ihe ifuru. Onwebe ihe ifuru. M ga-alụgide ọgụ n'eluigwe a. M ga-alụgide ọgụ n'eluigwe a. Onti Chineke apụta nye m Biafra ma na megide mkpọtụ n'eluigwe anụgide ọgụ Chineke apụta nye m Biafra ma na mmegbu adịna too much. Neka na-emegbusi ụmụnne m na-egbusisi ụmụnne m n'ugwu. Ịghọtagwo mgbe akịtị sis anyị ekpele ekpere buo ọnụ m n'ụmụ ọgụ
still na-echesi sanwo kịta esi m na ihe nọ na tebụl Chineke mmemegide mkpọtụ ote Chineke apụta nye m dis Biafra mmemegide mkpọtụ. Ojukwu ị na-eme mkpọtụ, where is your document? Iji ya wee bịa ọkwa inyego phone number akpọ mmadụ ka onye a weta the document. Cheenụ ka onye a weta the document. Ị na-eme mkpọtụ ọpụta na nwe document. Bịa na akpọghị aka Angel ka Angel Michael ọnụ adị agakwana bọọlụ gbara aka ma m na-eji m documents nke m wee bịa. Where is your own documents iji wee bụrụ aka Angel? Yes, eji m nke m wee bịa. Documents. Where is your own? Where are you, my friend? Ojukwu ị karịkọkwa n'ihe ị na-eme ọkwado esi Igbo gburugburu. Well, ọ ndị kaki ndị amị ihe ọbụla na-abụ na ike Angel Michael nye m efe n'ụzọ ịma na agwọ emeghị ọgwụ na agwọ emeghị o ji wee bụrụ agwọ ụmụaka ga-eji ya hio nkụ kuri ya n'ahụ ka nwa bebi atara m gị ịnọ n'eluigwe ebe a na-eri salad na-ata isi ewu na-ata nkwobi atara m gị na-eri ma azụ ndụ ịma ihe anyị na-agabiga that side ịma ihe anyị na-agabiga n'ụwa ịbalansị ebe a na-eri ihe gorogo na-eri mmana anyị nọ ebe a na-atagbu nwaanyị n'afọ biko nye m efe n'ụzọ ị ga-aghọta ihe na-agwara gị owe onye yi shu ebe ọ na-afụ ya ụfụ Angel Michael ka nchukele gị iso na Biafra ka iso na Nigeria na wao ị na-ekwuzi ka Angel Tony ọwụzikwa Angel Michael na wao aka m bụ Angel Michael mata na ebe a bụ eluigwe anyị na-egbu pasha lekwanụ m anya o ị na-egbu pasha ị naghị egbu pasha nke ahụ gbasara gị ị na-akụrụ onwe gị bụ ọnụ pasha ka Chineke were gị tụfere Lucifer ka Lucifer wee pọrọ gị ọbọ ka Lucifer nụchaa gị anya mana na ọ gị nwa tụtụrụ ya n'eluigwe ka Lucifer nyụọ gị anya. Ojukwu mkpọtụ ị na-eme ebe a ama m ọmakpọ gị nkịtị jee chụọ ndị a niile bugo ụzọ nara ebe a ma na-eme mkpọtụ ebe a ma ụfọdụ ịnụ ọgụ kpachara onwe gị anya o gịnị mere iji anụ ọgụ ihe jiri wọkụ ebe a wụ na Abacha hụrụ ebe m na-agbagote Abacha tụgburu n'oche ebe ndị ọzọ niile kwụ ọtọ onye bụ Abacha obere nwa m mụrụ amụ atụrụ m Abacha na amị atụrụ m Abacha na eji ọ maka ọ dịcha opportunity wee chịa Naijiria ka ọ ga-eji wee hụ m tụkpụrụ n'oche ebe ndị ọzọ niile kwụ ọtọ ivi ma ndị mmụọ ozi kwụ ọtọ mmadụ niile n'ebe a kwụ ọtọ o wee were Abacha onye ga-anọdị ọdụ mụ na Abacha wee ọgbọ Abacha nwaanyị nyere apụ Abacha tacha jụ nwaanyị jụ garị jụ everything the same apụ nwaanyị na-enye m ntasị ama aṅụ ọbịa wọta uhie Abacha tasịrị wee gafete this side erie m arịrị ọ bụ ihe bụ iwe hapụnụ m aka m emerụ this man ahụ ebe a. Ojukwu nwanne m ozugokwan a broken bottle have no metabolism. Abubakar ịṅụsịa ikpuchi iko bịa zik achọ m ụdị njakịrị a n'eluigwe ebe a ịma na ọgị nwe iwe gị ka na-ewe m ịma na ọgị nwe so wee kọsọrọ anyị this problem isi na ị chọrọ one Nigeria ịma na ọgị nwe so wee kọsọrọ this problem go and sit down. m na-agbagokwu ị naghị anụ ya achọkwa m onugwu ebe a ihe nji wee na-respect gị wụ na ịtọrọ m na age ewepụ gị ya ihe m na-eme ndị ugbu a kama aka eme gị mana o nweka ofu ihe ka m ji wee na-agbatị gị nkịtị Go and sit down. dewekwa ọnụ gị nwayọ ebe a ka iwe gị hafụ iwe m na Ojukwu iwe a na-ewe gị afa ga-abịa iwe ka isi adịkwa gị mma dewekwa ọnụ gị nwayọ ịgbara n'ọsọ gbagotere n'eluigwe ebe a ị na-anụsịkwa ihe na-eme n'azụ gị ịchọ nwa Naijiria gị hapụ ahụ nwa Naijiria gbara ọsọ gbagote n'eluigwe ebe a bịa nọrọ ị na-egezikwa ntị na-anụ ihe na-eme n'azụ gị a na-egbusisi ụmụnne gị ị bịa ebe a balansị ya na-asị m were nwayọ kpachakọrọ onwe gị anya zik m ga-eji aka gwukpọọ gị anya zik ebe ịmaghị ihe okenye arụrụ ala m ga-eji aka gwukpọọ gị anya ya. Ojukwu nọ n'iru Chukwu ịnata nụ Biafra mkpọtụ na-eme na mbara eluigwe na onwebeghị onye mere ya ọgụ na-alụ na mbara eluigwe na onwebeghị onye lụrụ ya ọkpọ na-apịa na mbara eluigwe na onwebeghị onye pịara ha inweta ọrọ na ama ndị nọ n'igwe na onwebeghị onye mara ha osisi ọ na-apịa ndị nọ n'eluigwe na onwebeghị onye pịara ha ololololo ihe dị ike mere eluigwe ololololo ọgba aghara nọ n'eluigwe Ojukwu na bamba ka enyenu ya Biafra ikemba na-ewe iwe ka enyenu ya Biafra Ojukwu na-ebe akwa ka enyenu ya Biafra Ojukwu na-esi ọnwụ ka enyenu ya Biafra Ojukwu na-akpa ike ka enyenu ya Biafra unu nye ya Biafra wo unu nye ya Biafra wo unu nye m Biafra mo unu nye m Biafra mo unu nye m Biafra mo ka ọ na-ekwu unu nye m Biafra mo ka ọ na-ekwu unu nye m Biafra mo ka ọ na-ebe n'akwa unu nye m Biafra mo ka ọ na-ekpesa
unu nye m Biafra m oko na-eti ololololo ihe dị ike na-eme n'igwe ololololo ihe dị ike na-eme n'igwe ololololo ọgba aghara nọ n'eluigwe ololololo ọgba aghara nọ n'eluigwe Ikemba Nnewi eze Igbo niile enyi Ikemba nọ n'obi Chineke ebe na-akwa Ikemba nọ n'obi Chineke abanụ mba ọ bụzi ọrụ na ama ndị nọ n'igwe na onwebeghị onye mara ha ọ bụzi ọkpọ n'eti ndị nọ n'igwe na onwebeghị onye tiri ha mkpọtụ na-eme na mbara n'igwe na onwebeghị onye mere ha ololololo ihe dị ike na-eme n'igwe ololololo ọgba aghara nọ n'eluigwe ololololo oke mkpọtụ dị n'eluigwe ebelebe egbu Ojukwu nọ n'iru Chukwu ịnata nụ Biafra mkpọtụ na-eme na mbara eluigwe na onwebeghị onye mere ya ọgọ na-alụ na mbara eluigwe na onwebeghị onye lụrụ ya ọkpọ na-abịa na mbara eluigwe na onwebeghị onye bịara ha inweta ọrọ na ama ndị nọ n'igwe na onwebeghị onye mara ha osisi ọ na-abịa ndị nọ n'eluigwe na onwebeghị onye bịara ha ololololo ihe dị ike mere eluigwe ololololo ọgba aghara nọ n'eluigwe